Oraukwu ekene m unu ụbọchị bụrụ ụbọchị eke ejere mbata na-eke Olisa Oraukwu nnukwu ahịa Oraukwu ji dị ebube ahịa Oraukwu ji eme ọnụ n'obodo dị iche iche na-abịa nnobi nnọọkwa n'obodo dị iche iche anyị batago ka anyị fụ ka o si ada n'ụbọchị tata yes ụmụnwa mesi apụ ọsọ onye na-eje ebe ọ na-ere ka ụmụ nwaanyị sikwa isi ahịa na-ere ịbata n'ọdụ Igbo ọ dị ka ọdụ Igbo a na-ele ahịa dị iche iche gosi na ọ bụ Oraukwu ka a nọ ndị jere ugbo nya ndị jere mbara eburusie ihe gbagote ahịa adị ka o kwesịrị ahịa be anyị ka anyị nọ Igbo bụ Igbo anyị ekenekwa unu Oraukwu bụ Oraukwu anyị ekene unu Igbo bụ Igbo anyị ekene unu anyị ekene ụmụ nwaanyị na-azụ ahịa kene ụmụ nwoke na-azụ ahịa kene ndị na-ele ji ndị na-ele ede ndị na-ele ọkụ ndị na-ele anụ dị iche iche ọmụnwa mesi apọstụl Martin onye na-eje ebe ọ na-eme n'Oraukwu ebe ọbụla ọ na-eme ka anyị na-eje n'ụbọchị tata ọ na-eme n'Oraukwu ọ na-eme na eke Oraukwu ụbọchị bụrụ ụbọchị eke anyị nọ na eke Olisa Oraukwu wee na-azụ ahịa na-azụ agụ ọrụ ụzọ agụọrọ ọnụ etu esi eme ya maka na ebe onye bi ka ọ na-awachi anyị bi n'Oraukwu na-awachi n'Oraukwu maka na ọ mmadụ nwere obodo iri na-ata obodo a na-ekobụkwana ụgbọgụrụ obodo a na-ekobụrụ anụ enwere ndị nwe obodo nwee ndị na-agba obodo mmiri nwee ndị nwe mmiri a na-agba obodo n'ụbọchị tata na Oraukwu ka anyị nọ Oraukwu bụ nnukwu obodo dike obodo igwe na-achị obodo bụ nnukwu igwe chinyere eze nke abụọ na Oraukwu Kingdom anyị kelere gị anyị kelere PG Oraukwu Chief Barrister Sirili Ejike anyị kelere ndị soro nwere obodo a ndị obi na ndị ichie anyị na-asị ka ọ dịrị unu mma anyị wee bịa ebe a n'ụbọchị tata ka anyị zụọ ahịa ka anyị marụ ka o si ada ikezie ntị ị ga-afụ ka ahịa Oraukwu si ada anyị nọ n'eke Oraukwu ụbọchị eke Oraukwu onye ọra kpọrọ ahịa n'ikem ere nwanne anyị nwaanyị ka ọ nọ na-elepụ eke nke ị na-ele ezienu oke ìyàwó m ka ọ nọ n'ahịa wee na-akwado anyị mezie anya efu ndị ahịa na-aga onye Oraukwu ibe na-abọ village kedu ka o si gbatakwuru ụbọchị eke tata ụbọchị eke tata ọ dị n'ọja ọ dị mma ọfụma a na-azụ nwayọọ afịa na-aga o kwere ka anyị mara na ndị obodo dị iche iche na-abịa eke Oraukwu ndị obodo dị iche iche na-abịa ha bịakwa taa ọfụma ịgbapụkwara aka ahụ ọfụma a na-ele ihe agbapụrụ na ịnezi anya efu na ha chụsị ndị na-ele ihe na main road ka ụzọ wee dị esi abịa eke kedu ihe nwere ikwu maka ya ihe m nwere ike ikwu maka ya bụ na etu ọha afịa si dị ọ ka mma karịa mgbe mbụ ahụ o mere ngatọ eke Oraukwu ọ dịka esi nọ ebe a na-egwuri egwu ụmụazị mana kịta anụnwa ihe niile ya dịgo n'ọda ọ bụrụ na etinyekwu ebe a na stọọ na ya arụkwuo stọọ ọ ya akara anyị mma ndị enweghị stọọ ewee batakwuo na stọọ onwe ndị kpasara ahịa ha na Mbalaezi anyị ma bụ ebe ndị akwụ na-anọ na-akwụ ebe a ka zuru na-anọ nwanna ka ego o si aga gịnị na-eme tata na eke Oraukwu ọ gara ọnụ ya tupu mmadụ ahịa esi ofe bụ isi onye ahụ arịa ebe 200 kedu ihe a ga-emekwana ya amakwa m ihe ahụ ihe eme ya na ọ bụ ha dị ka a ga-agwa ka ọ mara ihe ahụ eme afụkwara ndị ahịa onye ghọrọ ọnụ ya ekwego ọsị na ọgaraka kedu ihe a ga-eme ya ihe anyị na-ekwu bụ ka eme ka ihe gbatuo si bugharịa ihe ọtụtụ ya na-achị ya ọ dị na too much ka amara ihe a ga-eme bugharịa a sị ma ọ bụrụ na o kweghị ya ebugharịzi ya butuo ka onye ọzọ buru ọ bụrụ eze ahụ ga-eburu daa
n'ụlọ eke Oraukwu afụ ka mango na ọgba anụ afụ mmadụ anyị na-ele anụ ka o si gbatakwuru ụbọchị taata ọmụmụ afụkwara ndị ahịa ọ na-agakwa daalụ ahịa na-aga n'eke Oraukwu ọgba anụ na ọgba azụ nwaanyị azụ ka o si dị ihe a na WhatsApp kedu ihe a ga-emekwana ya mmasị nna ya gọọmenti ka ọ gbata na ya ọzọ enyemaka ka emeka ihe na-edekasị anụ mma agụ ewe mmadụ aga anyị na-fụ na mango juru ebe niile mango bụkwa atụrụ tawa ọ bụrụ ndị wọsụ na ụtọ ọgọ ekwe ndị azụ ka o si wee dị akpọchara ihe n'ikem ndị ọ na-akpọchara nke ha nwekwa ndị akpọ ibe a na-asị ka ha kpọọ ikwuo ka ahịa wee bụrụ ihe a na-ekwu na-ekwe nwoke na-ele ọgwụ ka o si dị kedu ihe na-ele ọgwụ infection na ịba Obiefu na Anichebe onye alọ ezi oyi ide vileji alọ a na-ere ọgwụ Igbo ọzọ Igbo ndụ ọ na-agwụ infection na ịba a na-esikasị ọgwụ dị iche iche a na-esi ọgwụ dị iche iche mana nke na-esi eburu agara ịba ọgwụ ịba na infection bete onwe ozi ọgwụ ị na-edikwara ka esere gị nke ahụ nye akara ekwentị gị 080 62 57 33 72 ga-akpọ ha ga-eza anyị nọ n'ọgbọ nkwụ ndị nkwụ alakwana eze ebe ndị nkwụchaba anyị ọ bụrụ obere ifu gefa oke achụdasogwere ndị achụdara achụda e kwuru sị onye akpọsazi na mango na main road ha gbadaa ọdụ Igbo e kwuru onye akpọsazi n'ahịa na main road ha gbadaa ọdụ Igbo onye ọ na-eweta ele ahịa na main road gọọmenti ga-akpụrụ onye afọ ile anya fụ na ndị a na-eme efusi na-eke ebe anyị yes ike Oraukwu na-azụ ọ na-azụsi ike ndị debere ihe na main road a ga-abịa ikpuru unu ugbu a anyị na-agwa ndị na-arụ ọrụ ka ha chụpụ ndị nọ na main road azụ ahịa na ndị ụkwa anyị na-abịa na nkefa mama anyị kedu onye amadụ Oraukwu ihe unu ji na ozi ebe a otu esi mekie ụzọ n'ahịa kịta na otu ọ dị bụ nke ka mma so kere ị na-agwa ndị ọchịchị ahịa na ọchịchị obodo so ndị mmadụ bụ anyị mee mana kere ị na-ekwu maka ọdụ Igbo ihe a ga-edozi ya so sikwa ya gbamgbam etinye step anyị n'ezi anya fụ ndị na-ele ihe dị iche iche na ndị ihe nri nekwe nnukwu nwaanyị afọ kedu ka ahịa si ụbọchị tata bụ Eke ndị mmadụ ọzọkwara ahịa ọfụma anyị na-anya afụ na ndị agha nọchisi ụzọ n'ahịa na-achọpụsị ha kedu ka obi ka eko nsi wee like ya ọ dịkwa unu mma ka ọ dị unu njọ achụpụ ha etu anyị ma ha na ndị mmadụ ahịa na-egokebezi ahịa anyị ziri chụọ masị ndị ụfọdụ so na ọ dị mmeta achụba ha n'ime
mma mana ọfọcha. Kedu ka esi nye ọ dị mma? Kedu ka esi nye ọma karịa? Onye ka iji na-aga. Ebe nke anyị nọ, a na-achụkwa ya ebe nke a. Mana ebe anyị kwesịrị na-echu, chance dị ebe ihe ọrụ ka ndị saịdị nke nwere ike ya shi asụ unu baa n'ime. Amalite esi nye ọ dị mma si mee. Ọ dị mma. Ka ahịa maa mma. Ka ahịa maa mma. Maka eji wee hazie ahịa hazie ya ọma. Onye ọbụla ndị na-emegbu ibe. ebe ọbụla nọ ahịa na-abịa ebe a ole ahịa. Na-arụjisie n'ike. Ndị akwụkwọ nri nọzi n'ọgbọ. Ha nọ n'ọgbọ akwụkwọ nri. Ha nọzi na main road. Efu na ọ bụrụ ihe na-ekwu ka a na-eme. Ahịa be anyị asarala ọkụ. Ọ bụrụzi mgbe a na-ebu akwụkwọ nri bịa na main road. Ka mụrụ onye bụ sista. Afọ gị. O nwere ka ha si wee dị taa. A haziri ihe ahazi kiri ya main road ndị mmadụ nọzie na n'ọdụ Igbo ka eke isi wee fụ ya ebe a maka ahịa ju nwa na-abapụta na melon ya mana ahịa dị n'ime ahịa ebe a ugbo tọdụrụ iche ebe a nụnwa ka mma okere ihe na-agwa ụmụ nwaanyị ụmụ nwa abatụra n'ime ebe a ka imekọ aka o ju eju ka ahịa ju eju ya bụ ụkwụ na-abata ebe a kịta ụkwụ na-abata wuo mana ahịa dị n'ime ahịa anyị na-asị gị daalụ ọ ga-adịrị gị mma anyị fụrụ ịkpọsa ndị mmadụ ọ na-abịakwa na-alụjisi ka ọ ga-agazi nke ọrụ ukwu n'azụ anyị fụrụ ndị na-ere ọka na akpụ ndị akwụkwọ nri nwanne ka o si dị onye ebe oke ka atọbụ nke ọrụ ukwu ka o si gbatakwuru mana anyị na-ayọ gọọmenti ka ọ bịa mee ya ka ọ dị ka ahịa ọsọ ọhịa ndị ahịa saịdị ahụrụ ọhịa anyị chọrọ ka ọ dọ ka ezigbo ahịa na-azụ azụ anyị ya na-azụta ihe ọ na-azụ ụmụazụ dịka a chụpụsịrị ndị mmadụ na okporo ụzọ ebe ha na-awụsasị ahịhịa wee chụbata ha n'ime kee nke ka mma etu esi chịbata ha ma mma ọnya bụ okwu ahụ m na-agwa gị sị gị ka emee ka ime bụrụ ahịa ka ọ bụrụ mpụta ka a na-azụba ahịa mpụta bụ moto ka a na-apaki ebe ahụ ime bụ ahịa anyị nwere nnukwu ala ahịa edozi ọ bụrụ nnukwu ahịa ebe a bụ ọdụ ọkụkọ ekwanụ ndị ọkụkọ ndị afọ oke lekwa ya ebe enu onye ebe oke ebe e dosara unu dịka ndị ọkụkọ ọ dị mma eche m na enwere unu ndị ọkụkọ kwesịrị ịnọ na kedu unu chọrọ ka emere unu ọka ụkọ mmiri ma ọ dịghị mma so ka edoziere unu fọnụ wee na-ele ọkụ mana unu kwenye ka anyị nọzi na main road na-abata n'ime anyị mana ọka edozi ebe dị mma n'ime a ga-ezi igwe maka iji a ga-emere unu daalụnụ so unu si ka edoziere unu ọnọdụ ọkụkọ na ewu soro ọrụ ha unu ebe ha ya nọ doziere ha ọnọdụ ebe ha bụ ọgbọ garị ebe a na-akwọ garị n'ezi anyị fụ ọgbọ ji na-abịara azụrụ ahịa kedu ihe na-emeta na ike ọrụkwu ọ na-agakwa ha bịa bụ na taịm ejiji na-akọ ya nke ọkụkọ ya na-etinye na nọọsụ ji na-abịa bịa ka mmiri mama ha ga-egere mgbe ha na-egokwa mana enwere eke ọzọ enwere eke agbata eke enwere eke okwuru ọbịa nwere eke niile mana isikwa ịbịa ọrụ ukwu kedu ihe iji bịa ọrụ ukwu ahụ bịa bụ na ọ na-agara mma ndị ahịa ahụ ndị ọrụ ukwu na-agbaghị aka ahụ mgbe ọ na-agara gị ọfụma ego niile na-akwụ na ụlọ kpachasị ahịa kwa eke ọbụla onye na-ana ya bụ ụlọ ada akwụ ụgwọ na Orukwu bụ ezigbo obodo ndị yut ada-abịa ebi stọọbụ ndị eze ahịa ada-abịa ndị nke ada-abịa osisi ahịa narị onwe gị ọmaka ana m ekele eze ndị ọrụ na otu esi wee na-asị obodo onwe onye na-anye onye ọbụla bịara ha na-akụta nsị o yiri narị onwe onye na-aha mma
na mgbede abịa na ile ọchịchị ya. Na alụjisi ike na-abịaba anyị na-ele ji mmụọ dị na be anyị anaba anyị ga-agọzi gị ma mee gị nnukwu ọgaranya n'agha Jizọs. Yes, n'ezi anya efusọ ji ka anyị ma nwaanyị kpọsara ji na-ara n'ụra ndị ụkpaka nọkwuo a na-erekwu mango na ọdụ ji na-ere akwụkwọ nri nke onye chọrọ bịa a sị ka anyị die unu ndị ala nọ na Nollywood ele ahịa ọ dị mma ka ọ dị njọ so na ọ dị mma ka a chụpụ ha abata ime ahịa and abata ime ahịa ahịa asụdo asụdo onye chọrọ igo ihe ọbata ime ahịa na-aga ihe ha ga-eme anyị na-ayọ Chineke ka ọ kpata ndị nwere n'aka n'obi ka a bịa dozie ahịa anyị ka ọ dịkwa ka nke ndị ọzọ. Ka unu na unu na-azụtakwa ego Nwanne m anyị na-ego ka anyị na ihe si eme. ọ na-eme azụsụ ahịa ụbọchị eke ego ole ka a na-akwụ ego ole ka unu na-akwụ maka na obodo ndị ọzọ na-ana ego a na-ere ọgọdọ na eke ọhọkwụ ndị ọgọdọ na ebe a na-ere ọgọdọ na eke ọhọkwụ abụrụkwa obere afịa a na-erekwu gold silva na mgbe unu na mgbọ ntị ihe dị iche iche ọ bụrụ obere ife kere ka unu na-eme eke unu si anwụ otu ihe a bụ ego ene 2000 nke juru ihe a nke a kịta bụ ofu bọket ka ego one na 2000 na oju bọket enwere ụdị akwụ a na-eme ka akwụ ọbụla 25 ọkwa nke a ka m ebidorezie ndọkwu na ya ewe m a na-agba tiketi were abana union built and donated to Oraukwu community by Iru Amada village Oraukwu. Anyị kene ndị Iru Amada maka ahịa ha bụ wee nye Oraukwu n'ezie anyị fụ nnukwu ahịa dị ebe a nwaanyị kpọrọ ihe dị iche iche ụfọdụ ndị mmadụ amụrụ na ịdị ihe a dị n'Oraukwu ha nwere ọtọgụ jesi na ihe dị iche iche ekene m nwaanyị ka o bunye niile wee jebe anyị ndị mmadụ bịanụkwu na-agbụ ya aka ahịa unu egezine Nnewi unu egezine Ọnịcha ma belt nwee chafụ ihe niile dị iche iche dị n'ahịa ihe niile dị iche iche dị n'ahịa anaghị emebisiri m ebe nna n'ime mgbụ ka abịa na ọ na-emebisiri ebe nna azụ ahịa n'ime mgbụ ka ị na-azụ ahịa Chineke na-agbanye ka emebi a na-emebi gwana anyị ka anyị wee dozie ya ha bịa ebe a mụrụta anyị abịakwa ha ihe ọkụ mma gazichakwanye ekwukwara ihe ojukwesị ebe itere ikwu ya n'ime mgbụ ha ya eme etu a onye gbabara ọsịga na ya bụ onye igbo na gị nwa mbụ onye ọzọ gbabara gị mba kedu ihe na-agwa gọọmenti na-achị obodo a ka ha mee ka ha bigo nye n'aka etu ebe ọ bụ onye a sị na ebe onye nọ ebe onye nọ kachi ya ebe ọ bụ na anyị nọ n'ebe a ka anyị n'aka dozie ebe ọ dịrị anyị mma ya gbata wee zụọ kee mgbe iji abịa ahịa everyday ka ike ọbụla ịbụ onye ebe anyị na-alụ n'Oraukwu bụ nwanne ifu na-agbanyeghị ihe a rụrụ ebe a ndị mmadụ ka kachi ntị na-awụnye ahịhịa n'iro ọjọka anyị na-asị ndị na-awụnye ahịhịa n'ilo a ha wụnyezinye ha wụfu aka enwe n'ofe tupu ọha aka mmadụ wee na-agwa obodo ka ha tinye anya n'ọrụ ebe a ka amarụ ndị na-eme ihe a ka akwụsị ka amakwu ihe a ga-eme onunu a ka ọ kwụsịnata ahịa na-aga a na-ezie ndị ede ọgbọ ede dị ife a ọgbọ ede dị ife a ọgbọ ede edebere eke epekazikwa oke elechana
Mama anyị. Ga-ahịa aka akọ dị akọ nke a eri. Ede ọkụkọ. So, ka ha si aga? Ebe a ama m na ndị achụpụ na main road chụbata ha n'ime eke ka obi dị unu. Eke dị mụfu na ụkwụ na-abazi ime eke ugbu a. O nwere ihe ndị ebe chọrọ onye nchọ ka emere unu. Enwe ọgbọ ede. Ọ na-abụ mmiri zobe. Ọ dị mma anyị ga-agwa gọọmenti ndị na-akpụ ụzụ ndị ahịa ụzụ na ebe a daalụnụ onye na-edozi bọket rọba ọrụ mebiri emebi ị na-edozi ya onye isi kekwara anyị n'ihe a anọdụkwana mmụta esi na-eme o wee na-aga n'ebezi na ụmụ mmadụ kịta na-ekute ume ndụ because of ihe a na-edozi oge dị n'oge nke mebiri eje tụfuo nke mebiri eje tụfuo ụfọdụ na-eje ebupụtezi nke ha nwere enwe ebutezi ya ebe tụfuru eje ma ndị ọgaranya a na-edozi ebe ndozi n'ụlọ aka na-esi ike ebe ahụ ya bụ achọpụtaziri karịa nke egoro ọfụ nke egoro ọfụrụ kịta enwezi isi ọ ga-abụrụ nke kachara eje moldu enye n'Ọnịcha emolitekwa n'Ọnịcha ọ dị atụtụ nke oge ahụ otu wee bịa achọpụtaziri na onye ọbụla gị na-eji atụtụta nke izizi ahụ edozi onye ọkwụrụ ma igotewa nke ọfụrụ nke anyị dozi ga-aka n'ọrụ ọzọ edozi nke a kịta ihe edozi nke a kịta bụ 1,000 naira maka ofu nnukwu bafụ ọ warikọrọ awari ka etufuru na-etufuru je weta ọ bụrụ nke jerikan ihe eji edozi 100 ofu ọnụ bifọ mana ọ bụ kịta ga-abụ 150 daalụ ọrụ ga-amaka isi ike dị ọrụ ukwu edike na-abịa abịa anyị na-asị gị nnọọ na-abịa oge ọbụla onwe chọrọ okwu ụgwọ anyị ezi anyị efu ndị na-akwọ ihe oriri bịambịam n'ọrụ nke nnukwu a 5 nke 5 ka 5,000 ka 4,000 ojoko nwa bụzikwa ndị ọgaranya ka ụgụ Joseph onye ebe n'ụbọchị tata anyị fụrụ n'ahịa kedu nke ị gbawa nke ị na-ele ka eke Oraukwu si gbatakwuru taa ndị mmadụ na-anyụkwa azụrụ ihe dịka o kwesịrị dịka ya bụ ka a chọọ ndị ga na-eburu onye na be anyị na-ebupụ obodo dị iche iche ka o wee na-agapụ ahịa ka ọ ya bụ a na-akọ a na-enwe uru 600 akara anyị ga-eji were nweta gị na-achọ 09025524191 anyị na-agwa olu n'Igbo na nwoke a bụ aka na-emewe onugbu aka na-emewe akpụ aka na-emewe fertilizer ka obodo dị iche iche na-abịa onye ọla chọrọ onugbu Oraukwu bụ onugbu na-ego n'ụwa niile amụ ya ama maka onugbu mmiri onye ọla chọrọ onugbu mmiri ka ọ kpọọ anyị n'igwe ka o bu ya onugbu ofugo price eji ele ọnwụ na igo ohi na-enwere ike ịpapụrụ onye ahụ ego daalụ ọ ga-adịrị unu mma anyị na-anya efu afọ ya rere ahịa
Ya pụtara aka m. Kedu ihe eji eme? Ngori na nwere wee so akpụ. Wee see. Ọ bụrụ sọ mma. Like ofe olugbu. Ofe ọrụ maka. Na nke ọrụ ndị akam. Okay. Onye nza agbụkwụ nọpụ na-eke ọrụ ukwu. Anyị na-ekele gị. Ị na-enwekwa ọrụ? Achịtakwa gị. Ewetere unu ihe. Agbasa ahịa unu agbadata ya n'ọdụ anụ. Unu bịa rie ife. Imere n'ike. Olive oil anyị ọ da-adị akwada etu nwere opportunity ife olive oil anyị ebe a tata ebe nso were ya debe na be gị ada eri ya n'ime afịa ebe ị ga-enweta ya bụ n'ụlọ ekpere anyị ma ọ bụ etu a ị na-ebe a na-anụ ụlọ anyị ọ bụ na ọ bụ onye nyere poison n'ọnụ mgbe gara aga nlacha ka ị ga-eme ya a na-enwe save ebe a save eji save ego onye gote save enwere n'ego before Christmas o weta 1 million ka bụ overhead tank mmiri juru ya nke a rụrụ ọfụ a ka bụ ụlọ njin power house ihe niile nke eji achọ mma ka a na-ete ete ka a na-aṅụ aṅụ ka a na-edebe edebe ka a na-eri eri ha ncha dị ebe a ma nke eji ekpere Chukwu o ji ojibara abalị ọ bụ obere ihe mama anyị na-ekele gị ka eke ime ka ka ahịa si aga daalụ a na-enwutekwafa Chineke daalụ o kwesịkwara ebe a na-anyụ mmanụ ma ebe a toilet maka onwe enwe ike ịbịa fie otu a ọwọkpude maka ọfụ ebe eji ọwọkpuo n'otu ọfịa o nwere ike wọkpuo ebe egere ọ bụkwa nsogbu mana arụ ọrụ ebe ahụ a na-anyụ mmanụ ma toilet onye ogo jee ebe ahụ ebugo nne nwere obere nwa nchọnchọ asa ya na-eweta egoro 20 naira ọ ka mma ụmụnka nke ọya ọ bụ na-etinye sokwụwa ụgwọ ndị mmadụ anyị akwụ ụfọdụ ajụ na ha ama nkwụ mana ihe dị mma dị mma onye eze nnaja tata bụ eke kedu ka o si gbatakwu na ekele anyị ile anya ifu na mmadụ jụsiri onye ọ na onye ebubi ọ na-ele nke anaghị azụkwa na-ego ihe ka ekele anyị dị tata achụsi ndị ụlọ mmiri ele ya chụba ha n'ime kedu ka esi dị ọ dị mma ka ọ dị njọ ọ dị mma ka onye ọ na nwee ebe ọ na-anọ ya bụ mebiri igoro ihe chezọ ma ihe ọzọ kịta ịmara ebe ọdụ ebe igoro eje werukwa ya ma ihe ọzọ ekele ihe ụmụ nwaanyị ga-achọ ka a rụọ na eke a ọ wee makarịa ihe a ga-achọ ka a rụọ na ya ha lụsiwe ya chọrọ ebe tigo ọkụ ti gbakwuo eche na ha nwago onye ha kwesịrị inwe ha na-eme ọfụma ọ dị mma ka a na-ana ndị na-azụ ahịa ego ma ọ bụ ndị kpọrọ ahịa ọ dị mma ka a na-ana ha ego ọ bụrụ na nwere ihe eji ego a na-eme dịka iji ihe sekio ihe mmadụ mebi na ịkwụ ndị nche ụgwọ ma ọrịa ọzọ mana ọ dị mma ọ bụrụ na nwere ezi ihe eji eme anyị na-asị gị daalụ nnọọ ọrịa ọzọ eji ego ahụ akwụ ụgwọ anyị na-ekele gị daalụ ị ga-ezie ntị ị ga-afụ ka anyị si zụọ ahịa anyị zụtara akwụkwọ nri anyị zụtara ụkpaka anyị zụtara mangoro zụta oroma ihe dị iche iche etu esi eme ya maka aka nri kwa aka ịkpakwa aka nri anyị agasigo gagharịa ihe dị iche iche ịnụ ihe ndị mmadụ na-ekwu kọmplen ha wetara si n'ebe anyị anya si dozie ahịa anyị ka ọ dị mma si were ego gọọmenti wetara dozie ahịa si natakwuo gọọmenti ego edozie ahịa si nata obodo ego ka edozie ahịa si tinye latrin n'ahịa si dozie ahịa ka ọ maa mma dozie gbamgbam ọma mma mee ka ndị ọbụla nọrọ na ngwuru ya na-akpọ ọgbọ ya na-akpọ ọdụ ede ọdụ ji ọdụ nka si na-aza ahịa aza kwa ụbọchị ọbụla ọ kachasị ụbọchị eke eme ihe ndị a obodo anyị ga-adị mma
Olukwu bụ nnukwu obodo anyị na-agwazi ndị obodo anyị ndị bi Ọnịcha ndị bi Enugu ndị bi Ọka ụbọchị bụrụ ụbọchị eke si na Ọka bịawa Oraukwu si na Ọnịcha bịawa Oraukwu si na Asaba bịawa Oraukwu si na Enugu bịawa Oraukwu ọ bụrụ na unu bịa unu ga-azụta ihe oriri unu ga-eji na maka na-eme nke a na-eme ibie ọ bụrụ na esi otu ebi ọ gaghị obodo dị iche iche anyị na-agwakwa unu ndị Ala ndị Nnogu ndị Nnọkwa ndị Adazie na Adazi Nnukwu ndị Nneni ndị Nnimo anyị na-asị bịara n'Ọraukwu maka na ọ bụ n'Ọraukwu ka a na-asụta ihe dị iche iche ụkwụ Oraukwu na-atọ ụtọ akamụ Oraukwu na-atọkarị mkpaka Oraukwu bụ ebe a nọ akwụkwọ Oraukwu bụ akwụkwọ Ojukwu ka ezi maka ogiri Oraukwu hei ị na-achọsi ogiri emere n'Ọraukwu ọ bụrụ ihe ka ezi maka onugbu eji mara ndị Oraukwu n'ezienu ka onugbu si dị n'ahịa akwụkwọ nri ogo nke a kpọrọ green na ndị otu mgbọrọdị juru obodo anyị na-ekene Igbo bụ Igbo anyị na-ekene Oraukwu bụ Oraukwu so na ọ ga-adịrị unu mma aka m bụkwa Messi Apostle onye na-eji ebe ọ na-eme n'Ọraukwu ka ọ dịnụ anyị ga-enwetakwara unu ozi n'ụbọchị eke ọzọ udo dịrị unu